Mama ndị Igbo, here one on working, the master prophet, the working one of the Biafran people, Biafran spiritual leader. This message is for the pastors and the priests. Ọwụrụ na enwe ike ịgwa ụmụnne gị ndị Igbo eziokwu, then kwụsị ịdị na-ewere ego ha na-atụrụ ha asị ihe gbasara Jesus. Ihe m ga-asị unu ga-study ya the truth who created Jesus. Remember, before 1611 there was no Jesus. It was Jesus. And the man that wrote King James Bible say na Jesus na ara nwoke na ọ na-akpọ ntụne in 1614. And King ije na Bible 10 commandments as in a God of the Bible nyere ya to Moses. God of the Bible wo onye oshi owo ya nyere to Moses. That 10 no na Egyptian book of the dead, 42 laws of Ma'at. It has been there before ndị ọcha ebido iri ọrụ ha. So ndị pastor na priest kwụsị na ịdị na-aghọrị ụmụnna anyị ndị Igbo. Hapụ ha ka ha soro Chukwu ndị Igbo anyị. Chukwu kpọrọ anyị oku. Chukwu anyị na ya nwere ọgbụgba ndụ. Ndị Igbo tetenụ n'ụra. Pastors wu ndị oshi.